Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 16 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa afọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọikpe ukwu etiti dị na steeti Ebonyi adịla na njikere inye nchaba ikpe ya n'ikpe a na-ekpe ụfọdụ ndị otu Indigenous People of Biafra bụ ndị akpọchibidoro kemgbe afọ 2021 dịka ọkaiwu na-ekpechite ọnụ ha bụ Ifeanyị Ejiofor ji wee kwuo. Ọ sịrị na ụlọikpe ahụ anabatala nkwupụta nke ndị otu Indigenous People of Biafra kwupụtara sio na ikpe amaghị ha n'okwu ahụ, ya mere na enweghị ihe akaebe ọbụla ewepụtara megide ha ma yigharịkwa ya bụ ikpe aka inye nchaba ikpe ha. Mgbe Ejiofor na-akọwa o depụtara ya n'akara nzirịta ozi Facebook ya wee sio na ụlọikpe a bụ nke nụrụ okwu a n'abalị 15 nke ọnwa Juun afọ 2022 bụ ụlọikpe ukwu etiti dị na Abakaliki nabatara nkwupụta nke ndị otu IPOB a ebe o yigharịrị okwu ahụ maka inye nchaba ikpe ya. O gosiri olileanya sio na ha ga-enweta ikpe ziri ezi n'oge na-adịghị anya. Ya mere ọ sị na ụmụnne ha ndị nwoke na ndị nwaanyị a bụ nnọọ ndị obi ibu nzunzu, bụkwa ndị ya na ha soro wee see foto ngwa ngwa ekpesịrị ikpe ahụ ebe obi ibu ha nzunzu na ọ bịara n'ụlọ ikpe ahụ bụkwa nke ewulitere olileanya ha na nnwere onwe ha dị nso. Ndị ọkpa egbe atọrọla otu onye nta akụkọ n'Ụmụahịa, isi obodo steeti Abịa n'ụbọchị ụnyaahụ. Onye atọrọ bụ Chuks Ọnụọha bụ onye atọrọ site n'obi ya dị n'Ụmụngasị Ọhụhụ nke dị na kansụl Ụmụahịa North na steeti ahụ. Otu onye bi na mpaghara ahụ bụ onye nta akụkọ n'otu ụlọ ọrụ redio bụkwa onye a maara dịka Maazị Jude sịrị na njinji a jiri nnọọ n'elekere anya 9 nke ụbọchị Tuzdee. Jude rụtụrụ aka wee sio na kepụkepụ a na-anụ bụ na ndị nta akụkọ a akpọtụrụla ezinụlọ ahụ ka ha bịa kwụọ ego mgbapụta n'isi onye nta akụkọ a. Ọ sịrị na ọ bụ nnọọ ihe na-esogbu ha na ndị nta akụkọ bụzi ndị a na-elekwasị anya ịtọrọ na steeti ahụ. Ma mgbe a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Geoffrey Ogbonnaya sịrị na ọ bụ eziokwu na ya enwetala ozi ahụ mana emebeghị ka o ruo ndị uwe ojii aka dịka usoro ọrụ ha si wee dị. Maazị Ọnụọha bụ onye nta akụkọ nye akwụkwọ akụkọ Sun na steeti ahụ. Njinji a jiri dịka ọ gasịrị izu ụka abụọ atọrọ otu onye dibịa bekee bụ Ụwadịnachi Iweha bụkwa onye atọrọ na steeti ahụ. Iweha bụ onye ọkammụta bụrụkwa onye isi ngalaba ụlọ akwụkwọ Gregory University College of Medicine dị n'Ụmụahịa, bụkwa onye atọrọ n'abalị 5 nke ọnwa Juun site n'aka ndị ọkpa egbe mgbe o ji ụgbọala ya wee na-ala n'obi ya dị na Ụmụajameze dị na Ezeleke Ụmụọpara nke dị na kansụl Ụmụahịa South na steeti ahụ. Ka o sila dị, otu jikọtara ndị dibịa bekee na steeti ahụ awụsala ngwa ọrụ ha ma banye na mfanye aka n'ụkwụ wee na-akpọ oku ka a tọhapụrụ ha onye otu ahụ. Ka ọ dị ugbu a, amabeghị ebe Maazị Iweha nọ dịka ọ gasịrị abalị 10 atọrọ ya. Ndị bi n'ime obodo Ikem bụ isi obodo ọchịchị kansụl Isi Ụzọ na steeti Enugu bụ nnọọ ndị egwu ji ugbu a dịka ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani na-achị nnama atụgharịala ebe ahụ ka ọ ghọọ ọdọ ndị ntọ mmadụ ebe ha na ndị ọrụ nchekwa na-agbakọta aka wee na-akpa arụ a na-enwekwaghị onye na-akwụsị ha. N'ihe na-erubeghị otu izu ka mmadụ 4 ime obodo Ikem bụ nnọọ ndị atọrọ n'ogbe dị iche iche ma napụkwa ha ukwutukwu ego dịka ego mgbapụta tupu ha enwere onwe ha. Otu onye si n'obodo ahụ bụ onye gwara ndị nta akụkọ okwu n'ụbọchị Wenezdee sịrị na ndị a bụ ndị atọrọ gụnyere nnọọ otu onye katkist nke ụlọụka St. James Catholic Church isi Oroto Ikem bụ Maazị Lawrence Ndo. Ndị ọzọ gụnyere otu nwa amadi bụ onye ọka nkwusa ozi ọma bi na mba Italy bụ Maazị Emeka Odo na nwanne ya nwoke bụ Ikechi Odo. Ebe nke mere na nso nso a bụ otu onye ọkwọ ụgbọala bọọsụ onye aha ya bụ Ejike Agbado bụkwa onye atọrọ mgbe o ji ụgbọala eji ebu ndị njem na-agba n'okporo ụzọ awara awara siri Ikem gawa Nkwọ. Ka o sila dị, onye nkwusa ozi ọma ahụ bi na mba Italy bụ Emeka Odo mgbe ọ na-akọwa ka njinji a si wee jiere ya n'ụbọchị Wenezdee. Ọ sịrị na ndị atọrọ ya bụ nnọọ mmadụ 10 bụkwa ndị Fulani bucha egbe AK-47 dịka Odo si wee kwuo. Ọ sị na atọrọ ya na nwanne ya nwoke n'okporo ụzọ Ikem Obolafọ kpọmkwem n'abalị 12 nke ọnwa Juun. Odo bụ onye laghachirila na ogbe obibi ya bụ Italy ngwa ngwa o nwere onwe ya kọwara ma sio na ndị a fepụrụ nnọọ ụgbọala ha ma mgbe ha kwụsịrị
kpọchitere ha bịara manye ha ka ha soro ha gawa n'ime ọhịa. Ha duru ha gaa na mpaghara Ehamufu n'oke ala steeti ahụ nakwa steeti Benue. Ọ sịrị na ndị ntọmmadụ a bụkwa ndị na-asụ asụsụ Fulani, ebe nwanne ya nwoke bụ nnọọ onye na-anụ asụsụ Hausa na Fulani nke ọma. Sịrị na ndị a bụ ndị si na mba Niger Republic nakwa Chad. Ọ sịrị na ha kwụrụ ụgwọ mgbapụta tupu ndị a ahapụ ha ka ha laa. Ọ sịrị na n'oge niile ihe a na-eme o nweghị nnọọ onye ọrụ nchekwa maọbụ onye ọrụ gọọmenti site n'ọchịchị kansụl ahụ bụ onye jụrụ ha sio kedu ka nke a si wee mee. Onye ọkwọ ụgbọala bụ onye a tọrọ n'ụbọchị Tuesday bụ onye a na-ahụbeghị tutu ruo taa. Mbọ niile a gbara iji wee gbọtụrụ ụlọ ọrụ ndị uwe ojii dị na steeti Enugu bụ nnọọ nke dị ka mmiri awụrụ n'elu okwute, ebe ọnụ na-ekwuchitere ha bụ onye a na-enwetaghị n'akara ekwentị. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị bụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ site n'inyopụ ha na www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Zie ntị ka nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ụlọ ụka Anglican Dayọsiisi nke Niger akpọkuola onye isi ala Muhammadu Buhari ma gwa ya ka ọ tọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọchi ma site otu a belata ọnọdụ enweghị nchekwa na-ahụta na mpaghara South East. Ụlọ ụka bụ ndị kwuru nke a na-agba nke mbụ sinọdụ nke 32 bụ nke ha mere n'ụlọ ụka All Saints Cathedral dị n'Ọnịcha na steeti Anambra kwupụtara nke a. Ka o sila dị, onye bishọp nke na-elekọta ụlọ ụka ahụ bụ Right Reverend Onwem Nwokolo bụ onye kwuru nke a mgbe ọ na-ekwupụta okwu agbamume ya. Ọ gara n'ihu kwuo sio na oke igbu ọchụ a na-ahụta nakwa ụkpụrụ ndị na-eyi ndụ egwu si atụgharị ukwu egwu n'ịkwafu ọbara nakwa ịwakpo mmadụ abụrụla ihe na-echu ọha mmadụ ụra, tinyekwara ihe ahụtara na nso nso a bụ otu ha si wee wakpo okporo ụgbọ oloko nakwa ntọrọ na igbu ọchụ a na-ahụta na steeti dị iche iche n'ala Naịjirịa. Ka o sila dio, Bishọp Nwokolo n'oge ọ na-ekwupụta okwu a nke ọ kpọkwasịrị gaa n'okwusa ozi ọma na mba niile, ọ gara n'ihu wee kwuo sio na site na ntụgharị egwu nke ndị na-eyi ndụ egwu na o kwesịrị ime ka ndị agha Naịjirịa tụgharịa ụkwụ egwu ha n'usoro ha si ebuso agha megide ọnọdụ enweghị nchekwa n'ala Naịjirịa. Ka o sila dị, ọ gara n'ihu tie obewu n'ihi ọnọdụ enweghị nchekwa nri bụkwa nke mwakpo ndị ọchịnnama na-awakpo ndị ọrụ ubi na-akpata, dịka ọ rụtụrụ aka sio na agụrụ na oke ụbịam tinyekwara nrịanrịa nakwa ọnwụ erughị eru arịala elu n'obodo a, ma gbakwunye sio na anaghị ebubata nri tinyekwara ịgba ọnyụpa nke ndị ọrụ ubi ịga n'ubi ha n'ihi igbu ọchụ nke ndị ọchịnnama bụ nnọọ nke na-etinye obodo a n'oke ihe iyi egwu. Ọ gakwara n'ihu gbarụọ ihu n'oke ego a na-ere mmanụ petrol ma tie obewu sio na ọnụ ahịa mmanụ petrol bụ nnọọ nke na-arị elu kwa ụbọchị, tinyekwara mmanụ gas bụkwa nke karịrị ndị mmadụ ịzụta ya tụmadị ndị ogbenye. Ndị ntọmmadụ bụ ndị tọrọ 50 bụ ndị na-ere ekwentị na steeti Zamfara ebelatala ọnụ ahịa ha ga-akwụ maka ịgbapụta ha rute 10 nde naira 5 karịkwa 100 nde naira na 45 bụ nke ha chọrọ ka akwụọ ha na mbụ. Ozi enwetara n'ụbọchị Mọnde kọwara sio na ndị ntọmmadụ a nọrọ na mbụ kwuo si ka akwụọ ha 100 nde naira na 45 tupu ha atọhapụ ndị a ha tọrọ atọrọ, mana mgbe a kpọtụrụ ya, onye isi oche otu a bụ GSM Communication Union dị na ọchịchị kansụl Gusau na steeti Zamfara bụ Maazị Mustapha Khalifa kwupụtara nke a dịka eziokwu, dịka ọ sịrị na ndị ekperime a mesịrị belata ya bụ ọnụ ego rute 10 nde naira 6. Ọ kọwara sio na ndị ndu otu ahụ nọrịsị na-akpọtụrụ ndị ntọmmadụ a iji hụ na ndị otu ha nwetara nnwere onwe ha. Nchọpụta emere gosiri na ndị ntọmmadụ a tọrọ mmadụ 50 ndị a bụ ndị na-aga mmemme agbamakwụkwọ otu onye otu ha, bụkwa ndị ntorobịa nọ n'agbata afọ 20 ruo 40 kpọmkwem n'ime obodo Dogon Awo dị n'oke ala steeti Sokoto na Zamfara na mgbede Satọde mgbe ha si ya bụ agbamakwụkwọ wee na-alọta. Ka o sila dị,
ebe mmadụ 20 n'ime ha siri nnọọ na ntala dịka ndị nche obodo bụ nke a maara dịka Yankasai na ugbu a na-achọ ndị ekperima nakwa ebe nzuzo ha malite n'ụbọchị Satọde, ma kosiladị ha gara n'ihu zọpụta mmadụ 7 n'ime ha n'oke ọhịa. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchụọ na were nchi ka emesịanụ.